Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Ụmụnne m, anyị ga-adịkwanụ ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, nwanne m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Chetanụ na ebe anyị kwụsịrị bụ ebe Chike diri, ebe Ada diri nwa odibo ya ka ọ gaa zụtara ya ozu ọkụkọ atọ nke o ji wee leta onwe ya anya. Ka ihe ndị a niile na-aga, Chike anụghị ihe ndị a Ada na-agabiga. Ụfọdụ ndị mmadụ nụrụ maka ya na-eme ha kọba akụkọ maka Ada hụ Chike, ha emechisie ọnụ. Chike wee mesịa wee nụ ya n'ọnụ onye na-amaghị ya, wee kpebie n'obi ya na ya ga-aga hụ Ada. Ka ọ batara, ọ kọrọ nne ya ihe ọ nụrụ n'ihe Ada na-agabiga, gwa nne ya na ya chọrọ ịhụ ya, ịga hụ Ada, mana nne ya sị ya ya agana. Chike siri ọnwụ na ya chọrọ ịga. Nne ya wee sị ya ebe ọ bụ na ọ chọrọ ịga, ya gawa, mana ya achọkwaghị nke ga-abụ ihu dị ya mma ọ pụọ, ọ bataba ihu adị ya njọ. Oge ha na-ekwu ihe a, Chukwuma na Ọbịanuju batara n'ụlọ maka na Chike ejikerela ịga. Chukwuma wee jụọ nna ya ebe ọ na-aga. Chike gwara ya na ya chọrọ ịga ịhụ nne ha na Nanka, ma ọ ga-eso ya gaa. Chukwuma sịrị ya na ya anaghị aga. Chike wee binie njem. Ka Chike ruru na Nanka, ọ kụrụ aka n'ọnụ ụzọ Ada, mana ọ nụrụ onu ndị na-akpa nkata na-achị ọchị n'ime ụlọ Ada. Ọ kụrụ aka, ajụọ Ada jụọ onye na-akụ aka. Ọ sị na ọ bụ ya bụ Chike. Ada mesịa wee dunye nwa odibo ya ka ọ gaa mepee ụzọ mara onye na-akụ aka. Oge nwa odibo bịara mepee ụzọ, Chike echeghị ka ọ jụọ ya onye ọ bụ, makpuo n'ime ụlọ. Oge Chike batara n'ụlọ, ọ hụrụ ọtụtụ ndị amị nọ ebe ahụ ya na Ada na-akparị nkata na-achị ọchị. Otu Ada si debe iru wee sị ya nnọọ gosiri ya na Ada achọghị ịhụ ya. Chike wee jiri aka ya nọrọ ala. Ọ cheghị ka Ada sị ya nọdụ ala, maka na o chebe, Ada nwere ike ọ gaghị asị ya nọdụ ala. Oge Chike nọdụrụ ala, ndị amị ahụ kwụsịrị okwu ha na-ekwu, na-ene Chike anya ka ha mara ihe ọ ga-ekwu na ihe mere o ji bịa. Mana Chike gbara nkịtị nwa obere oge, o kwughị okwu ọbụla. Ndị amị a wee bidokwa kpaba nkata ha na-akpa, chịbakwa ọchị ha na-achị, nke na-eme na ụfọdụ n'ime ha na-eme ha chịgide ọchị, ha gaa ebe Ada nọ hụchara ya aka. Chike wee fee n'isi wee kwuo na ewu atana ya igu n'isi, na ọ bụghị so na ewu tara ya igu, na ọ tachara ya were eze kpara na-ekpe azịza dị na ya bụ igu, chọkwuo iforo ya ntutu. Ụmụnne m, anyị ga-akwụsị ebe a ka ya bụ ọhịa dịka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Tụsara m ozi a. Ndewonu, ka ọ mesịa.